no nnukwu ihe mmemme nwa nwere nripụrụ nnukwu iche onye na-emerube mmemme ihe gbasatara Igbo dịka a meribere mmemme ga-emerube mmemme agba nke anọ nke Legends and Achievers Award na Cope Civic Center Shoprite Enugu ya bụ mmemme a bụ ihe jupụtara na-egosi omenala ka a nọ wee fụ ndị mmadụ ka anyị gasị ume omenala dịka isi agụ na akwa ọjije na ihe ndị ọzọ dị iche iche ọ bụrụ nnọọ ihe n'anya na ihe magburu onwe ya. Blessing Dennis bịakwara pụtara anyị akụkọ. ama eji okwu ha agba izu mbịara ya bụ ọgbakọ ahụ bụ Chief Gaius Chibeze onye eji Bitcoin Chief wee mara. Onye ọzọ enyekwara onyinye nkwanye ugwu bụ Kensi Donsi onye ji Madam Teresa Omemgboji wee mara. N'ịchịkọba ya bụ mmemme ahụ onye ama a na-anụ onu ya bụ Ashimushi onye ji akparamagwa ya wee meta ndị mmadụ obi ụtọ ma kwukwa na o nweghị aṅụrị ka ịnata ụlọ wee soro ndị ọzọ ṅụrị ọṅụ. Onye konvena nke ya bụ ọgbakọ ahụ bụ Maazị Ifeanyi Iluaneke ji ohere ahụ wee kpughee amụma akụruo ụlọ ma dụkwa ụmụ na-eto eto ka ha bụrụ ndị ga na-anata ụlọ na-arụpụta ọrụ dị iche iche. Onye nọ dịka Grand Patron nke ya bụ ọgbakọ ahụ bụ Maazị Israel Ụba bụkwa onye dụrụ ụmụ na-eto eto ka ha bụrụ ndị ga na-esonye na ya bụ amụma akụruo ụlọ site n'Enugu. Aha m bụ Blessing Dennis maka akụkọ ụwa